Why? Gịnị mere? Kedu ihe kpatara ya? Why? Why are you crying? Gịnị mere i ji na-ebe akwa? Kedu ihe kpatara i ji ebe akwa? Gịnị mere i ji ebe akwa? Gịnị mere i ji akwa akwa? Why did you not go to school? Gịnị mere na ị gaghị akwụkwọ? Gịnị mere na ị gaghị akwụkwọ? Why are you shaking? Why are you fidgeting? Gịnị mere i ji ama jijiji? Gịnị mere i ji ama jijiji? Why are you smiling? Gịnị mere i ji na-achị ọchị? You can also say, "Gịnị mere i ji amụ amụ?" Amụ, ọchị, smile. Why do you pray? Gịnị mere i ji ada ekpe ekpere? Gịnị mere i ji ekpe ekpere? Why did you reject the food? Gịnị mere i ji jụ nri? Gịnị mere i ji jụ nri? Gịnị mere i ji jụ nri ahụ? Why did you reject that food? Nri ahụ. Why are you happy? Gịnị mere i ji nwee obi ụtọ? Gịnị mere i ji nwee obi ụtọ? I'm happy because I'm alive. Yeah, maka na ndụ ndụ n'ime ana ndị dị ndụ. Why? Gịnị mere? Why? Gịnị mere? Kedu? Kedu ihe kpatara ya? Kedu ihe kpatara ya? Gịnị kpatara ya? Gịnị kpatara ya? Why?